ji ka ndakwa ịma na ọbalụsị ahụ dị ndụ ekwu okwu o mere ka o kwuru odogwu ọganihu nara odogwu kara aka nwanna ya ikoro wee tọrọ ọdụ ọrụ agha na ikoro ama ha ọnụ oge ruo ụra aka eji anatagide ndeke ya ọgbụ ma marakwa mara onye na-akụ udela ngwa bụrụ ndị mmụọ anọ m n'ibo o jeru egbe ajọ dị ga-ewere nye ndị mmụọ n'aka onye ga-emere m ka nne mụrụ m odogwu akata aka bịakara eze anọ m n'ibo onye na nwayọ ụkwụ a na-egbu ya mgbe owe bụrụ akọ mere lobi so ụwa ma ụbọchị ya aṅụ ụrụ a na bekere so ya na-etu na odogwu lọrọ ụwa wee bụrụ ọfọ gbakere m ya na-etugo umeakụ anụ bịakere nso ọdụbe ndị na-amara ha ekwe ịma gbogbo mma anọ m n'ibo anụkwa m n'ibo ole ndị a na-ekwu maka hụ ibi ego bịakere nso ibi ego bịa lekiri na urugide m odogwu akata ka nwa ibe bịakere nso nwa Fabian ibe bịakere nso ibi ego na Philippines odogwu gbara mgbara wee bụrụ ọfọ n'aka kata ka nwa isi na-eburu agụ ochiyo anọ m n'ibo anọkwa m n'ibo oyi n'ugo na-akpọ m oke mgbe odogwu nwunye mgbu na-akwa ego mere eme akata ka nwa isi na-eburu agụ ibi ego na Philippines bịakere nso elu otu esi eme ụbọchị wee bụrụ eziokwu ajụrụ m ajụjụ ụwa mmụọ wee kpọọ ọnụ diko o wee zamoko wee bụrụ akọ mere eme umeakwanụ wee kọba akọ mere eme ahụrụ m ya gbogbo emere okwu ọ gwakwara m odogwu m wee jụọ ya ele ya ga-eme ibi ego na Philippines ya gwakere ha okwu ị ga-agwa m o wee gwa m okwu wee tibe ụwa wee bụrụ ihe wara awa ngalaba orimiri ụwa chibo ijiji ama asọ tọwa anya mgbe gbaa na-ede na lọrọ oji iyi ngwa arụzi gbara nkata na nkwọtụ gbaa na afọ iro wee jụọ ya ajụjụ n'otu nsi eji ije alụ ijo wee kọba akọ mere eme enemoko ogbugbo